Oh, shit. Bishop, good evening, sir. Good evening. Mamboge Bianca. Yeah? Mamboge Bianca. Mba, abịabugo m mana ọ bụrụ mbọsị mere interview. Echogati. Achọrọ m dị. Ilugole Jimbo. Mba, anụbere m dị before. Emola nwa. Enwere m nwa. Retired single mother. Ngwa, kwe mani ihe ọbụla emere ebe a ga-aba n'ihu akwụkwọ. Ewefonu gị na bili ọtọ laasụ. Gbanyụọ fan ahụ. Okay. Bịa, ọrụ gị nwa onye bịara the other day ịmụrụ nwa ịnọ Ghana. No, abụrụ Ghana. Anọ m India. Yes, in India. Hold on. Eme m gị interview that day there, yes, I remember you. Mba. After you put up take care of your child. Agwara gị na gị put up take care of your baby, Adi. Ị gwara m. It is serious state of Adi now. I'm serious. Yeah. Fast mo na nọla here, that media agbagote here, were lion kparịa amụ. Iji gwunu na pneumonia unu bara m. Ya gwa m na ọ chọrọ inye m lion, ọtụ ka m mechie ọnụ, ọtụ ka m ghara ịwọ ihe m gwụ, ka m chenjie karata m. And since ahụ na-eprufuru ya, ka na enwere m ndị dị ka unu. Shame to you people. I'm getting that popular now. Oh, this boy I TikTok is cyber boss day. Emeri him. As on your when I fan. Auto gubu. When you wanna follow me now, this YouTube. Subscribe or there. Morgan Cross who Yoshi or they give for anything or if area you will ever get with it. Esther Lazo. Through that YouTube has written me, so just take note. So I came and there in TikTok has no respond. Oh no. Okay, we're playing down and I didn't know you exactly. Oh no. Yeah, what if fool? Maybe I for leg India. Adam 18. Okay, that for leg Mgbe m mụrụ nwa. If you for leg at what you mean? Adam 19. Aha, Afọ m bụ Ogechukwu Agụ. Ogechukwu Agụ. You want your bear? Abụ m onye Enugu steeti. Ebe n'Enugu. Abụ m onye Nkanu. Ebe na Nkanu. Onye Nụma amaghị isi elu. Ịdị nwa gịnị ka ị mụrụ? Nwa nwaanyị. Onye tụwakwara n'oge ime ọka kwụrụ ụgwọ isi gị ka ọkwụ ụgwọ isi gị atọla atọ. Mba, akwụrụ ụgwọ isi m. Mba. Obodo ebe ka ị nọ n'India? Anọ m Delhi, New Delhi na India. Gịnị ka ị na-arụ? Oke, ana m akpa isi, ana m esikwalụ ndị mmadụ nne. Mpa gị ha na mma gị ha dị ndụ? Ha dịsị ndụ, ha na-abụ dị ndụ. Ara ọgbala gị mbụ? Mba ahụ, ekweghị ya. Nne gị na nna gị ọwụ onye ara? Mba ahụ, ara adịrọ n'ezinụlọ anyị.
nwoke ọbagidere gị rape oge mbụ mba ọsọnsiduro gị na onye ara ọrụ kọọla mba otuto tole gị na ara mbụ ma ọ n'otele mba telego jesu na mmemme gịnị o telego jesu mba iji aṅa amụ how many minutes how many hours ka ị na-anọ n'ịṅụ amụ enu nwoke ka ọ bụ ịnwa amụ how many minutes ka ị na-anọ n'ịṅụ amụ na-eleba anya ebe a ka na-ele conversation ana m agụ ya ọnụ amarọ m ịma minutes ị na-eji ejide amụ n'ọnụ gị amarọ m akwụkwọ ji adọ gị mba ị nwere pai mba otele nshigị oge mba eji enye ele ụdị mkpu ị na-eti anyị nụbere m kemgbe ị kpọtara wee nube mbụ anyị nụrụ m amarọ m anyị nụrụ m so amarọ m ama m experience ya ndị taghị akwanụ gị kemgbe mmadụ ole tarala gị sọsọ mmadụ na-abụ ndị ntaghị ga-enwe ha na-eme gị ihe anyị ba ha na ha nyụọ ha na ha apụọ mụ a na-emeta ya obi mma ị nwebụ experience ọnyụnyụ kemgbe ị pụtara ụwa mba ka ọ na-eme ka o si adị amarọ m ka o si adị otele na-enwebe experience ije awụ onwe gị aka mba otele gị ọbịala na WhatsApp nwoke mbụ mba genotype gị AS blood group m B+. Okay, with AS. Then B+ blood group. Okay, congratulations. Against from today. It's okay. It's okro. Ibi okro. Listen. Bi okro ofuma. Ibi han okro. It's a shop ge bi na-eri okro eshi. Other possible okro eshi. Na na enwe emisi anything etili aso. Shi okro ahụ ma na-eri ya. Na-eri ya na-ara watermelon. So na ihe na-agwa gị na from today na-eme ya constantly isi ofe na-eri ọkụ from today so ihe na-agwa gị wụ na pure and before gị na nwoke emekọ ya make sure na ọ nwoke isiri na ịla ọkwụrụ watermelon congratulations kpọọ nọmba gị thank you +91 8798983937 daalụ nwoke ọbụla kpọkwara gị siri isi gị otele gị na WhatsApp ma na phone don't try it n'ara gị mba adị m street about it ihu gị yikwere na onye ga-eji ọtụ gị adị street okay guys ndị niile nyere m gift